ịchịkwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukaristia, ka anyị nyochaa na akọ na uche anyị mee ebere maka njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile na-emeghela nke ukwuu site n'echiche n'okwu na omume, na site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi Virgin ọkụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụlọ ụmụnne unu yọbara m osepụ ụwa Chukwu anyị ahịhịa. Ka Chineke ji ike niile meere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Otito dịrị Chineke n'elu kacha elu n'ụwa, udo dịrị ndị mmadụ ndị nwere obiọma. Anyị achọghị mma, anyị agọzie gị, anyị esekpuore gị, anyị etoo gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị, osebụwa Chukwu eze nke eluigwe, Chukwu nna Chike niile, dị nwanụ Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, dị nwanụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna. Gị onye na-ekpochapụ njọ nke ụwa, meere anyị ebere. Gị onye na-ekpochapụ njọ nke ụwa, nara arịrịọ anyị. Gị onye nọ n'aka nri Nna, meere anyị ebere. N'ihi na sọ gị dị nsọ, sọ gị bụ dị mmanụ, sọ gị Jesu Kristi kachasị dị elu, gị na mmụọ nsọ na ebube Chukwu Nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke nna ji ike niile, idebere ihe niile ikere eke n'usoro iwu gị dị nsọ, bịakwa debe iwu ịhụ mmadụ ibe anyị n'anya n'ime iwu gị. Biko mee ka anyị bụ ụmụ odibo gị site n'idebe iwu gị, tosi iketa oke na ndụ ebighị ebi, site na adị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze na mmekọrịta nke mmụọ nsọ otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye chọwa na onye nwe anyị mgbe unu nwere ike ịchọta ya, kpọọ ya oku mgbe ọ nọ nso, ka ọkpa aghara hapụ ụzọ ọjọọ ya, ka ajọ mmadụ hapụ ajọ echiche ya, chee onye nwe anyị ihu, bịakwa rịọ ya ebere ya. Ya bịakwute Chineke anyị maka na ọ bụ onye amara na onye nwere obi mgbaghara. N'ihi na onye nwe anyị kwuru sị, echiche m abụghị echiche unu, nke ụzọ m na-abụ ụzọ unu. Dịka eluigwe si dị elu karịa elu ala, otu ahụ ka ụzọ m si dị elu karịa ụzọ unu. Otu ahụ kwa ka echiche m si dị elu karịa echiche unu. Okwu nke osebụ ụwa. Onye nwe anyị nọ ndị niile na-akpọku ya nso. Ụbọchị niile aga m eto gị, aga m eto aha gị, aga m eto aha gị ebighị ebi ebighị ebi. Onye nwe anyị dị ukwuu, o kwesịrị nnukwu otito. Ịdị ukwu ya karịrị ihe mmadụ pụrụ ịghọta. Azịza. Ndị niile na-akpọku ya nso. Onye nwe anyị bụ onye amara na onye ebere. Ọ naghị ewe iwe ọkụ. O jupụtara n'obi ọma. Ọ na-emere ihe niile o kere ebere. Azịza.
Onyenwe anyị kwụbara aka ya ọtọ n'ụzọ ya niile, dịkwa asọ na ọrụ aka ya niile. Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nso, ndị ji eziokwu na-akpọku ya azịza. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Filipaị. A ga-esi na m kwanyere Kristi ugwu, ma adị m ndụ ma nwụrụ anwụ. N'ebe m nọ, ihe m ghọtara bụ na ndụ bụ Kristi. Mmụọ anwụọ, eritere m uru na mbiri ndụ na anụ ahụ. Eji m ya rọpụta ọrụ bara uru. Ndụ na ọnwụ amaghị nke ọ dị m ka m họrọ. Ha abụọ dịcha mma. Ọ na-adị m ka m tọhapụ na ụwa ka m jee binyere Kristi. Ọ dị ka ọ bụ nke ahụ kara m mma. Ma n'ihi unu, ọ dị ka akara m baa uru ma ọ bụrụ na m biri ndụ n'ọnụ ahụ. N'ihi ya, kpaanụ ezigbo agwa n'ụzọ kwesịrị ekwesị. Ozi ọma nke osebụla ụwa. Onyenwe anyị, ube na nwaodibo gị na-ege ntị. Ọ bụ gị ji ekwu nke ndụ ebighị ebi. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ụmụazụ ya sị, alaeze eluigwe dị ka otu nwoke nwere ubi vaịn, onye pụrụ n'isi ụtụtụ ịchọta ndị ọrụ ọ ga-etinye n'ubi ya. Mgbe ya na ndị ọrụ ahụ kwubiri na ọ ga-akwụ ha otu mkpụrụ ego n'ụbọchị, o zigara ha n'ubi ya. Mgbe elekere 9 gasịrị, ọ pụkwara hụ ndị ọzọ ebe ha guzo na nkịtị n'ọma ahịa. O wee sị ha, "Jeenụ rụọrọ m ọrụ n'ubi m. Ihe ọbụla ziri ezi ka m ga-akwụ unu." Ha wee jee. Ọpụpụ ọzọ n'elekere 12 na n'elekere 3 n'ehihie mekwa otu aka. Ihe dịka n'elekere 5 na mgbede, ọ pụkwara hụ ndị ọzọ ka ha guzo na nkịtị. O wee sị ha, "Gịnị mere unu ji guzo n'ebe a kemgbe taa na-arụghị ọrụ?" Ha zara ya, "N'ihi na ọ dịghị onye ọbụla gụrụ anyị ọrụ." Ọ sị ha, "Gawanụ n'ubi m." Ma mgbe o ruru mgbede, onye nwe ubi ahụ gwara odibo na-elekọtara ya ubi anya sị, "Kpọkọta ndị ọrụ, kwụọ ha ụgwọ ọrụ ha, malite na ndị ikpeazụ ruo na ndị ibu ụzọ." Ndị bịara ọrụ n'elekere 5 nke mgbede pụtara, a kwụọ onye ọbụla n'ime ha otu mkpụrụ ego. Ma mgbe ndị buru ụzọ bido ọrụ bịara, ha chere na a ga-akwụ ha ụgwọ karịrị nke ndị ọzọ. Ma ihe onye natara ka ibe ya natara. Onye ọbụla natara naanị otu mkpụrụ ego. Mgbe ndị bụ ụzọ natara ego ha, ha tamụrụ ntamu si ọgaranya ahụ nwe ubi, ndị a bịabere azụ rụrụ ọrụ naanị otu elekere, ma imela ka anyị na ha ghara otu. Anyị bụ ndị sitere kemgbe chi bọrọ $1 dị n'ọrụ. Anwụ niile chara n'ụbọchị taa chara anyị n'isi. Onye nwe ubi zara otu n'ime ha sị, "Enyi m, gịnị ka m jiri mejọọ gị? Ihe mụ na gị kwuru ọ bụkwa na m ga-akwụ gị otu mkpụrụ ego n'ụbọchị? Nara ihe ruru gị lawa. Achọrọ m ịkwụ onye ikpeazụ ụgwọ ahụ m kwụrụ onye bụ ụzọ. Ọ bụ na m enweghị ike iji ego m mee amara?"
Ọ na-ewute gị na abụ m onye obiọma? Ọ na-ewute gị na abụ m onye obiọma? Otu a ka onye bụ ụzọ ga-esi ghọọ onye ikpeazụ aghọọ onye bụ ụzọ. Ozi ọma ka o sepụrụ ụwa. Chọwa onye nwe anyị mgbe e nwere ike chọta ya, ọnụ ya oku mgbe ọ nọ nso. Otito dịrị Jesu. Onye isi nchụaja Fada Chidi, ụmụnne m na Kristi, eji m aha dị nwere Jesu Kristi na-anabata ma na-ekene anyị niile dịka anyị zukọtara ọnụ dịka otu ezinụlọ ebia ji ajamisa kachasị nsọ nye Chineke ekene. I would wish to dwell on what I have termed the incomprehensible ways of God. Ụzọ Chineke karịrị ụzọ mmadụ ọ dị omimi. And this is a point I've been able to draw from the first reading according to the prophet Isaiah, together with the gospel that we just heard now. Onye amụma Isaiah na mmalite okwu ya sị anyị, chọwanụ onye nwe anyị wee nwere ike ịchọta ya. Undoubtedly, Isaiah is inviting us to repent and be converted to the Lord, whom we so often offend by our sins. Anyị na-emejọkarị Chineke, ya mere o ji na-asị anyị laghachita azụ chọwa Chineke anyị, seek the Lord while he can still be found. And we may begin to ask ourselves, what is the meaning of repentance? Because it is something that features very prominently here. And repentance simply means a change of heart and mind, what the Greeks call metanoia, a change of heart and mind, an attitude to embrace God more fully and the ways of God. Mmadụ iji obi ya niile nabata Chineke, nara ụzọ Chineke, wezụga onwe ya n'ajọ omume, na-ebi ndụ dịka Chineke n'onwe ya siri chọọ. That is simply the meaning of repentance. It is a realization of the awful nature of sin. A realization of the awful nature of sin and a conscious decision, an effort to run away from it because of its devastating effects. Anyị amatala na mmehie na ala mmadụ n'iyi. Anyị amatala na ọwụ ihe jọrọ njọ. N'ihi nsogbu nwere ike butere mmadụ. I now decide to run away from it. That is the meaning of repentance. And the prophet says, seek the Lord. Now, to seek the Lord within this context simply means to open oneself to the influence of God's grace, which he freely gives, and to appropriate it for the benefit of salvation. Mmadụ iji obi ya nabata onyinye amara Chineke na-enye ya n'efu. Mmadụ anara ya ji arụ ọrụ maka ọdịmma nke mkpụrụ obi iji zọrọ mkpụrụ obi ya. That is what it means to seek for the Lord or after the Lord within the context of the first reading of today. Now, the prophet Isaiah goes on to tell us that the ways of God are not our own, and the thoughts of God are not the same as human thoughts. What does that mean to you as a person? You know, God being God is infinite, while we are finite beings, and it is not just possible for a finite mind to comprehend, the ways of an infinite being. It is not possible because
anyị jiri wụrụ mmadụ Chineke wụ onye nwe ihe niile, onye karịrị ihe niile. So we cannot even understand God as human beings because of the nature of God as an infinite being, but we are finite. So we can't fully understand him. So onye mmasị anyị n'ụzọ Chineke n'ụzọ anyị awụghị otu. And the prophet tries to let us know also that God is full of mercy, he is full of compassion, and he is full of kindness. And whoever that turns away from sin and comes back to the Lord, he will also embrace the person, forgiving him his sins. And that is why St. Paul would like us to understand in 1 Timothy chapter 2, verse 4, that God is not interested in the death of a sinner, but that he should repent and come to the knowledge of the truth. That is what St. Paul wants us to understand. And Paul goes on to tell us, if you go to 2 Corinthians chapter 6, verse 2, Paul says, this is the acceptable moment. This is the time of grace, the day of salvation, which may not even afford to keep delaying. My dear brothers and sisters, I think this is the central point of the first reading of today according to the prophet Isaiah. Anyị ji obi anyị niile laghachita n'ebe Chineke nọ maka na ụzọ Chineke karịrị ụzọ anyị, echiche Chineke amamihe ya karịrị nke mmadụ. And we also see the same incomprehensible ways of God playing out in the gospel of today. Ebe a nọ na-agwa anyị the parable of the landowner or the owner of the vineyard who goes out, to seek out men to work in his vineyard. What is a parable? A parable is simply an earthly story with a heavenly or eternal significance. That's the meaning of a parable. And in using a parable to teach his hearers or adherents, Jesus makes use of natural things they can understand. So that you can understand it, but the meaning goes far deeper than the surface understanding of it, because it points to the eternal or the heavenly. So that is the meaning of a parable. Now Jesus talks about the landowner or the owner of the vineyard. He goes out early in the morning to look for men to work in his vineyard. And then it was a decision, an agreement. What is just? A wage that should be given to you at the it was an agreement settled. They went to work for him. Then at 9 a.m. he went out again and saw other people idle, and he asked them, why are you standing idle all day, not doing anything? And they said to him, because nobody has invited us to come and work for him. And it is a point to be noted. Nobody. And he said to them, you two go into my vineyard and work, and I will give you a just wage at the end of it all. They went in to work for him. He repeated the same thing at 12 noon, midday. He said the same thing to them. 3 p.m. he repeated it, and finally at 5 p.m. And they all worked. They were happy, they were satisfied. Now, when the time of reckoning came, that time of reckoning, and he said to the foreman, pay them off, beginning with the last person. Only at 5 p.m., a year, for example, 10 naira. He was so happy. 3 p.m., 12 midday, and eventually 9, and then finally at 6 a.m. Never at 6 a.m. Ordinarily, they were expecting to get more. Manene had the same thing. And they grumbled. They complained. Now, if you ask me as a person, their complaint was quite germane. It wasn't out of place. So the expectation was normal because they started working before the rest of them. They were under the hot sun. Probably when it rained also, they were in the rain, working, laboring. And then, so they complained. So for me, are they abnormal within our context as human beings? But remember, we are dealing with God here. We are dealing with God here.
The ways of God are incomprehensible. They far surpass our understanding as human beings because we look at things from our superficial and ephemeral point of view. Mana, Chineke n'onwe ya anaghị ahụ ya like that. But my dear friends in Christ, for me as a person, the lessons of the story or the parable are even more important than the parable itself. And I think no ihe Jesu Kristi n'onwe ya chọrọ ka anyị ghọta. Today, enwere nkuzi ọ chọrọ ikuziri anyị. And these are the things I want to dwell on now. And I want to draw about 3 to 4 points from the gospel of today. Number 1, the gospel has a salvific import or significance. It is based on the saving mystery that we celebrate. Let us remember that it was the landowner or the vineyard owner that went out to draw them because they were idle. Which means that it is God that takes the first initiative to save mankind. Chineke wonye na do mmadu. Because he wants to populate his kingdom. Now the vineyard represents the kingdom of God. So Chineke wonye ji aka ya kwuo ịchọ mmadụ ka mmadụ nwee ike keta oke na-ede mmanya na amara ya na alaeze nke ọ kwadoro mmadụ. The first initiative comes from God. That's the first thing we must today. The second one for me is that God abhors idleness in all of its forms and shapes. Idleness. Mmadụ ịtọgbọrọ n'efu. Mmadụ ifi ụkwụ n'aka. Because God has given us potentials. He has given us talents and gifts. But it is for us to discover them and harness them optimally for our own benefit. So Chineke dịka Chukwu achọ ka mmadụ tọgbọrọ n'efu. God abhors every form of idleness. And let us remember that God himself worked. Creation involved work. The creative activity of God involved work. God used 6 days to create, and on the 7th day, he rested from all the work that he did. In other words, God worked also. We should learn from the Lord to be busy, to work out our salvation in fear and trembling according to St. Paul. And Jesus himself was not an idle fellow. Jesus was a carpenter, a trade he learned from his foster father Joseph. Joseph himself was also a carpenter. St. Paul was a tent maker. And that is why St. Paul was bold enough to tell the Thessalonians in 2 Thessalonians chapter 3 verse 10, whoever that refuses to work, let him not eat. Maybe the next day, he will now understand the usefulness of being busy, working out his or her salvation. My dear friends in Christ, idleness is abhorrent to God. He doesn't like it. Let us also remember that after God created man, after he created Adam, in Genesis chapter 1 verse 28, God said to him, increase, multiply, conquer and subdue the earth. You don't subdue something by being idle. No. It involves effort, conscious effort. That's the second lesson. The third one for me as a person. There's a lesson here on covetousness and jealousy. Makana ndị mbụ sịrị ele ka ọ ga-eji awụ n'ịhapụrụ ndị ikpeazụ ihe a ga-akwanye onwe anyị. And the owner of the vineyard said to them, are you being jealous of my generosity? Do I have to beg for your permission before I use what is mine in the way I feel is very, very, very useful? In other words, there is a lesson here on jealousy, on covetousness. They were coveting the good gifts of the man. But he said to them, no, you don't have to do it because I have the freedom to use what belongs to me generously the way I have determined to use it. And the agreement was a just wage. So I have given you what we agreed on when we started out in the morning, a just wage. That is what is yours
take it. It doesn't concern you, whatever I do with the rest of the people that work for me. It is a lesson. And jealousy, envy, is like a virus. We are talking about the coronavirus. It's ravaging the entire human race today. Now, that is what jealousy does to the human soul. It functions like a virus. It can corrode the human soul, the human spirit, so much so that it is something that derives jealousy, envy, covetousness. So Jesus wants us to learn that it is not good to be covetous. It is not good for us to be jealous or envious of anybody at all. That's the third lesson. And finally, there's need for us also to understand that God gives his grace freely. Now, only baptism as an infant, the only baptism as an adolescent, the only baptism as a full-grown adult, probably only baptism an hour before he gave up the ghost. Before God, they are all equal. It is a very important lesson we must draw from this. There is a basic equality of the children of God who are baptized. There's a basic equality existing among all of them. It doesn't matter what your status is in life. No. Onye baptism onye Chineke kparaka mgbe o jiri kpa ya amata ịdị mma nke Chineke and decide to go to God. That person is acceptable unto God. It doesn't matter when he started. And most often, we find out from experience, no. A case in point is Mary Magdalene. Mary Magdalene, in the scriptures, she was known to be very notorious. Some people called her a prostitute. But Luke says from her, Jesus drove out 7 demons. And what happened afterwards? She wasn't the first person, but she followed Jesus with all her heart to the end. And that is why Jesus gave her the privilege of being the first person to experience him after the resurrection, according to the Gospel of St. Mark. So, onye bidro before others, onye nabaru nanjerebe before others. Most times, madu uneke bagida fall by the wayside, but some remain steadfast, determined until they get to the end. Another example. When Jesus was crucified on the cross of Calvary, he was hanging between 2 thieves. One on the left side, the other one on the right side. Now, one of them warned Jesus, you call yourself a savior. Save yourself and save us. But the other one said to him, shut up. We are criminals and we are being punished according to the law. But this man did nothing. And he turned to Jesus and said to him, Jesus, remember me in your kingdom. Underlined. Remember me in your kingdom. That was all he said. And Jesus looked at him and said to him, tonight, not tomorrow, tonight, you shall be with me in paradise. And that's how he won heaven, by confessing Jesus on the cross of Calvary. Probably but they fell by the wayside. But he was smart enough to grab it. The opportunity came while he was on the cross alongside Jesus, and he was saved. That is how God functions. And it goes on to let us understand that no matter what we do, we cannot fully comprehend the ways of God. My ways are not your ways, and my thoughts are not your thoughts. So my dear brothers and sisters in the Lord, today as a family, as we have gathered, we pray for ourselves, we pray for our families, we pray for a renewal of God's grace in us, and the grace also to remain steadfast till the end. Today, I do not think that this is the number that should be here. Probably on account of the coronavirus, I do not know, or personal business, or where one has placed his or her attention. It could also be a reason. But more important than any other thing, and that is how we'll be able to win the victory in the end. May the Lord bless us today, and may the Lord continue to help us
as we make effort to serve him better through Christ our Lord. Amen. Anyị bido kwupụta okwukwe anyị. Ekwere m n'obi Chineke ịma ajọ ike niile, onye mere n'igwe na ala, na ihe niile a pụrụ ịhụ anya na ndị a na-apụghị ịhụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna a mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ amụ, emeghị eme, ya na nna bụ otu ihe na ọdịdị ebighị ebi ha jiri bụrụ Chukwu, onye si na ya n'ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na Mmụọ Nsọ ọ bụrụ mmadụ, akpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, nwụọ, elie ya, ma ọ bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na Mmụọ Nsọ, inwe anụ na onye na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye ahụ esekpuru na-etokọta ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwere m na nzukọ nke dị otu, dị nsọ, bụrụ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu mmiri Chukwu maka mgbaghara njọ ga. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ụmụnne m na Kristi, n'ụbọchị taa egosila anyị na Chineke na-ahụ anyị dịka ndị ha otu n'ihu ya, na onweghị onye Chineke hụrụ n'anya karacha ibe ya. Ọ na-enye anyị amara ya na-akwụghị ụgwọ, ka anyị were okwukwe dị otu a ya ugbu a yọọ ya mba anyị dịgasị iche iche na mkpa ndị niile chọrọ ka anyị cheta ha n'ekpere. Ka anyị kpee ekpere maka nzukọ Kristi, maka onye isi ya bụ Pope Francis na ndị isi ụkọchukwu anyị, ndị bishọp, ndị ụkọchukwu na ndị otu Kristi ha na-achịkọta. Ka makwa n'oge ugbu a okwukwe ndị mmadụ na-ada mba n'ihi coronavirus nke nọ n'ime ụwa. Ka Chineke nyere anyị aka ka anyị niile na-akwụsị ike n'ụzọ nke okwukwe nke o si n'aka nzukọ kụziere anyị. Anyị ayọghị onye nwe anyị. Ka anyị kpee ekpere maka ụka, ka anyị na-agba mbọ n'omume anyị, ka anyị na-emepụta nkụzi nke Kristi n'omume anyị oge ọbụla. Anyị ayọghị onye nwe anyị. Ka anyị kpee ekpere maka ndị niile na-achị achị na ụzọ ọbụla, ka ha were amamife na obi umeala wee na-achị, ọkachasị gbasalụ ndị ya na-emegbu emegbu, ka ha nwee obi ebere na-enyelụfe aka n'ụzọ pụrụ iche, ka anyị ghara ilozọ ndị anụnụ ndị ụwa na-atụ n'ọnụ. Anyị ayọ gị biko dị nwe n'anyị. Ka anyị kpekwazie ekpere maka ndị niile na-alụ ọrụ n'ugbo na ebe a na-akọ ife olili, na ndị na-ejekwa na-ewepụtakwa ife olili ahụ, ka a na-akwụfu ụgwọ lụrụ ọlụfa na-alụ. Anyị ayọ gị biko dị nwe n'anyị. For our Jewish friends and neighbors whose celebration of Rosh Hashanah, the New Year, ends Sunday, that's today. Anyị ayọ gị biko dị nwe n'anyị.
maka parish community anyị, that our parish may invite and welcome others at all times with the generosity modeled by the landowner in today's gospel. Let us pray to the Lord. Anyị yọọ ihe ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu n'ala ala obi anyị ugbu a. Ka anyị cheta ụmụnna anyị ndị anyị bụ n'obi na-achụ aja misa a. Anyị na-ekpe ekpere n'isi Chimijem Henry Okoro na Justin Ogonna Okoro, ka Chukwu onye nyere ha ohere ime mmemme ọmụmụ ha, ka o mee ka ha na-agbasi ike na mkpụrụ obi, ka o mee ka ha na-eso ụkpụrụ nke akwụkwọ nsọ, ụkpụrụ nke nsụkọ, ka o mee ka ha na-aga n'ihu ihe ọbụla ha na-eme, ka afọ niile ka ha nwee ihe zuru oke ha ga-eji na-ekele Chineke. Anya ya ọkụme ya nwa anyị. Ka anyị bekwe ka mkpụrụ obi dị nnọkọ gaa tụrụ ndị ọ masịrịla Chineke ịkpọrọ site n'etiti anyị, ka ọ ghara ile anya na njọ ha mere site n'adịghị ike nke mmadụ, kama ka o lekwasị anya n'ịhụnanya ahụ ka o gosiri anyị ihe ọgụgụ ndị anyị gụrụ n'ụbọchị taa, bịa kwụọ ha ụgwọ ziri ezi nke alaeze. Anya ya ọgọ Onyenwe anyị. Chineke nna ji ike niile, onye ebere, anyị na-ekele gị maka ịhọrọ anyị ka anyị bụrụ ụmụ gị n'agbanyeghị ndị omenjọ anyị bụ. Anyị na-ekele gị maka onyinye nke amara nke ị na-enye anyị na-akwụghị ụgwọ oge niile. Anyị na-ekele gị dịka esi gosi anyị na ọ bụ gị bụ onye mbụ na-abịa dị kpọwa anyị ka anyị bịa nara ngọzi gị. Anyị na-ebulite n'ihu gị ụmụ gị niile ndị na-ebe a taa, ha na ezinụlọ ha, ịkpọla anyị abịa, ka inye anyị amara nke anyị ga-eji nọgidesi ike n'obi gị ahụ n'ezi omume, ka inye anyị amara nke ga-eme ka anyị ghara ile anya n'azụ, ka inye anyị amara nke ga-eme ka anyị nwee ịhụnanya maka ọrụ ndị anyị nyere anyị n'ezinụlọ, n'ime obodo, n'ebe anyị na-arụ ọrụ na nzukọ, ka anyị nagidesi ike n'ọrụ ndị a niile wee bụrụ ihe nke ụwa, ka ọ ga-abụ mgbe ọbụla anyị ga-agbacha ọsọ nke ụwa, ụgwọ ahụ ziri ezi abụrụ ihe ị ga-enye anyị n'otuto nke alaeze site na Kristi Onyenwe anyị.
Jawano ụmụnne m kacha m na nke ụlọ bụrụ nke ga-asọchukwu na apụrụ ime ihe niile ịnara nụ. Onyenwe anyị, anyị arịọ gị were obiọma mee ka onyinye nke a anyị bụ ndị nke gị na-ebunyere gị masị gị. Ihe anyị ji okwukwe na ịhụnanya ebutere gị ghọrọ anyị ihe ọgbụgba ndụ nke eluigwe site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị mmanụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwenụ o nna dị nsọ Chineke jike niile onye dị ụwa site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'ihe omimi nke ngafere rụọ ọrụ a dị ịtụnanya ka e wee si na njọ na agbụ nke ọnwụ kpọpụta anyị bịa kpọbata anyị n'otito nke a nke mere eji akpọ ugbu a agbụrụ aghọtara aghọta ndị ụkọchukwu nọ n'ọkwa eze mba dị nsọ ndị abatara gị, ka anyị bụ ndị si n'ọchịchịrị kpọbata nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ebe niile. N'ihi nke a anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma ha na ugwu eze na ike ọchịchị nakwa igwe ndị agha niile nke eluigwe na-ekwukwa otito gị akwụsịghị akwụsị na-asị eluigwe na ala jupụtara n'ebube gị, Hosana n'elu kasị elu, ọ dị ngọzi onye gara n'aha Onyenwe anyị, Hosana n'elu kasị elu. Ịdị nsọ ezie nna, ịdị nsọ ezie dị nwa n'ụbụrụ isi iyi nke adị nsọ ọbụla, ya mere anyị na-arịọ ka ide onyinye ndị ya nsọ site n'ikukwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka ebinye ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbọ ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ibi unu na ndị mere ihe mmadụ nke webara njọ ga na-emenụ nke a na ncheta nke gị. Ihe omimi nke okwukwe oge ọbụla anyị na-eri achịcha nke a na-aṅụ iko nsọ nke a, anyị na-ekwusa ọnwụ gị ọ dị nwanụ wee ruo mgbe ị ga-abịa. Dị nwanụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị egwunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta,
na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị kwesịrị ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Francis na bishọp anyị Gerard na onye enyemaka ya bụ Alberto na ndị echirechi niile. Chetakwuazị ụmụnne anyị ndị dị nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka ị meere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa taa ụwa, keta ekpe ndụ ebi ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu na ajike niile site n'ụwa ụwa niile. Amen. Anyị were ekpere ahụ onye nzọpụta anyị kụziri anyị were gbọkwue Chukwu nna anyị nọ n'eluigwe, otuto dịrị aha gị, ka ọchịchị gị bịa, eme uche gị n'ụwa ka esi ya n'eluigwe. Nye anyị taa nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka isi gbaghara ndị mehiere anyị, ekwela ka anyị kwere na nranye, ma zọpụta anyị n'ike. Zọpụta anyị, anyị na-arịọ gị o sebụ ụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị ụmụazụ gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m na-enye unu, elekwala anya na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Amen. Udo nke ọsabụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịtanụ onwe anyị ekele nke udo. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, nyere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, nyere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, nyere anyị ebere. Lee nwa atụrụ nke Chukwu, lee Jesu Kristi, onye na-agwọ ọrịa, onye na-egbo mkpa niile, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ndị nwanụ, ekwesịghị ịbata n'ụlọ ahụ Kristi. Amen.
Because as you come, you just put up your, if you are receiving communion, you put down your mask and then receive. Bye-bye. Otito dịrịnụ Jesu. Nke a bụ amama ọkwa nke ụka. Nke izizi bụ na ndị Knights of St. John nwere nzukọ taa agbasa ụka na 6:30. So ndị Knights of St. John olu na-echeke WhatsApp for Zoom information. Ọ dị mkpa tatakunu nwe ya bụ nzukọ na-agbasa ụka 6:30. Nke ọzọ, ife gbasara religious education registration maka ịnata oriri na ịkwa aka n'isi nne na nna ka ọ na-ahụ
register ụmụnụ. The registration has been extended to the 24th of September. September 26th and October 3rd, both Sunday vigil masses in Spanish on a video at 7:30. Even though na parish office na-emechiri emechi, mana ndị mmadụ na-alụ ọrụ na inwe ife dịghị mkpa, inwe ike kpọọ ọfịs ife gbasara baptizim ma ịgba akwụkwọ ma ịyọ ụka ka aka alụ gị ụka. So all you need to do bụ ịkpọ parish office, you make an appointment, ịbịa epie aka na mgbịrịmgba dị n'ụzọ, emeghe elu gị ụzọ. Nke ọzọ, ife gbasara ọnụọgụ a na-agụ na 2020 anọ, ọ na-achọ ịkwụsịnụ, a na-achọ imechienụ. So ọ ka mma September 30th bụ the last day. Ọ bụrụ na agụbeghị ụlọ ọnụ, gbanụ mbọ ka agụọ gị na ezinụlọ gị ọnụ, ma ndị obere ma ndị nnukwu, onye ọbụla count. Otito dịrịnụ Jesu. I'm sorry, but cold water for those who need that. And then after mass, I am for soda, so. And remember, we go this way. Okay, now what? And after, try your best to get a wipe to clean the seat on which you sat during the mass, just to sanitize. Onye nwanyị nọnyere unu ka Chukwu Chike nlekọta ma chekwaba unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị lawa n'udo n'ịhụnanya Kristi misa agwụsịgo. Ka anyị kelee nụ Fada Ekwebele biko nụ. Ana m ekele ya oge anyị nọ holiday December to February, he was covering for me. Yes. So God bless you. A man live in Papa house, come die for me. I wonder who I be. No, me sure. Some people die for hospital, some people die for graveyard. We are there alive today, no be by power.